kwa alụ ọbụla ịtụsi ego anyị ga-eji mechie alụ asị anyị tụkwuo ego anyị ga-eji wee jefu ndị enwe nne enwe nna nya nke a ndị oyibo na-akpọ motherless baby ego anyị ga-eji wee go ife wee jee fụfa ijeruo na ya bụ motherless baby afụ ọbụla ndị fụrụ tata ka ị ga-afụ in 6 months time ma ị bịa ọbụla ndị fụrụ n'arụ a ka ị ga-afụ n'arụ ọzọ kwa ọnwa ọbụla a na-echenji ụmụazị mgbe ọbụla ijere ebe afụ nwanne ị ga-afụkwa na onwere ụmụazị ọfụ awụnyere ebe afụ anyị jube ese a na-agwa anyị na ụfọdụ ndị atụta n'ụzọ ụfọdụ ndị atụta na-akwa ọfịa ụfọdụ ụkwanụ ndị yunivesiti mụrụ kuterefa nwanne m atụbakwana ụtọ si wepụ aghụghọ biko nu onwezi ife nna ghọta na nke ikpeazụ a ajụjụ m na-ajụ wee bụrụ enwere nwa kọmpini na-eproduzu ụmụazị a enwere kọmpini na-eproduzu ụmụazị a enweduru maka aghọta ebe duka ụmụazị a si dị na-abịa kelee ebe ụmụazị a si na-abịa biko nu ọ nakọta otu onye kpatara ego ọ sị na ya ga-alụ motherless baby nwụọ na ajụnụ motherless baby ọwụdo kọmpini enwedoro ebe a na-alụdo ụmụazị na be anyị asị ngwa afịa ọ pụrụ na m aghọtasịrọ mmadụ one ka ị ma na yo vileji lete na nwafa na ọ na-agụ akwụkwọ ọdụka ọ ya adụ afọ imecha ọmụọ nwa afọ kwuru nwa kuje na motherless baby mmadụ one ka ifunugoro mmeri sọstin